ụmụnne m, ana m ekene onye ọbụla. Ama m na ụbọchị taa mara onye ọbụla mma. Enwe ihe m sị ka m jukene ụfọdụ ndị okenye nọ n'ala Igbo, mmadụ dịka Chief Nna Nwodo, Chief Ata Eze na ọtụtụ ndị ọzọ, ma ndị igwe, maka ọ na-abụ arapụ ụmụazị ha dịka omeji, ọ bụ na emekwara ha tinye isi ebe dị ha mma. Ife a ụmụazị Igbo gbara ka ụkpaka na-eme ife sọrọ ha dịzie ka ndị iberibe ka ndị Igbo bụ. O nwere nchọrọ ịjụ n'ụwa bụ ndị okenye, achọrọ m ka anyị wepụ sentiment. Ana m echeta mgbe Queen Elizabeth the late bịara Nigeria last, oge eji 18 million wee mere ya tii, maka ọ bụrụ taa ka anọbala arụ n'obodo a. Ọbịa afọrọ m ka ndị ọba si werucha oche, fụ ka ndị emias si werucha oche, mana Obi of Ọnịcha akwụbara ya ọtọ. Ụfọdụ mma oge ife a mere ya aghọta mgbe the videos and the pictures circulate na akwụbara ya ọtọ. That is by the way. Wee cheju ka anyị wepụ sentiment na nke onye mere, ka anyị kwuke n'okwu ụmụnne, na-ekecha n'ama abata n'obi, ekecha n'obi aba na mkpuke na mkpuke. Ife dịka sinetọ Ike kwere mmadụ, yes, o nwere ụfọdụ ife ometarọ ma njem o jere, ife gbasalụ akụrụ nwa ya na nwa ọkpọ wee je, otu esi akọ ọ bụrụ nọ nkata akpara akpa marọ m, mana nyanwa ada etinyekwa ọnụ n'okwu ndị be anyị asọch ọ PDP ka ọ bụ n'ọnụ, ebee ka those people nọ, mana ka anyị debe nke a n'akụkụ. Ụnụ afụrụ sinetọ Ike kwere mmadụ kịta na ndị obodo a, ma ndị sị na ha nwe obodo a, ndị ofe mmanụ na ndị ugwu ada ekwute n'okwu ya chaa chaa, maka asị akpọrọ nne na-erute ụmụ, asị akpọrọ nne na nna na-erutekwa ụmụ. Ụnụ na-ege ntị, o nwere ebe m na-eje. Nke a nọmba 1. Apart from Ike kwere mmadụ, ife dịka nwanne anyị nwoke Mr. Peter Obi, ife eme na 2023 election, ọkwụrụ ma n'Igbo niile ka emere ya, agbanyeghị na ọtụtụ ndị Igbo nwekwa ndị nọkwa n'ọda parties, ka anyị kpọọ ya nọ politics, nke ahụ dị n'akụkụ, mana ama m nọ Igbo niile ka emere ya n'ụdị na onwere ife anyị eme. Apart from nke Mr. Peter Obi, ụnụ ụfọdụ ife gbasara MNK, ife o mere na ife Sunday Igbo ha mee, kedu ka isi wee fụ ya, mana arapụrụ Sunday Igbo ha were anyị nwa na-eme object of caricature. Wepụ sentiment, whether na likere his method of freedom fighting ma na likere ya, ka anyị kwuke n'okwu Igbo. That is by the way. Barrister Lawyer Ejimakọ na-ejere ya n'ikpe, onye ofe mmanụ kara protest. Barrister Lawyer, ọ bụrụgodu na ọ daziri ewu na nyanwa bụ barrister ekwesịrị iso, otu ahụ esi wee treat ya na nwanne MNK Emma Okwu Kanụ